Ekelere m Chineke na ụmụ nwoke niile awụghị otu, ụmụ nwanyị niile awụghị otu. Ihe m na-eji m hụ m were oso buru ije buru ya ka ufu bịa gbotowara ya ọnọ. Ọ ka onye ọbụla ma na o meteghị nwee ike gbaa ụkwụ n'ọkụ mara mee, n'ihi na ana m agụ ya ka uri mgbe niile na ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akọ. Yes, aka oruo egeruo. Ihe nụ mere na ọnwa na anyị nọ n'ime ya ka o mere ka otu nwoke nwere side chick, nwunye ya na-etikwe. Ọ ya ka emegidere nwunye nwoke na nwụọ late last year. Ya nwoke na nwunye mụkwara na ụmụ ise, ụmụ nwoke abụọ, ụmụ nwanyị atọ. Nke ada ya nwanyị dị 21 years old, nke osogo ada ya dị 19 years old, nke ụmụ nwoke abụọ dị 16 and 17. Then nke atọ na nwanyị dị 17 years. Ọ dị ka enwere ndị ọ mụrụ ejima nwoke na nwanyị or something. Ụmụnne m, ọ ya ka mma ha nwụchara, nwunye nwoke na nwụchara just 1 month after eliri mma ha mechaa burial, side chick move in with them. Ụmụ ya ndị ke nwanyị ekputekpe ire na presence ya nọ n'ime ndụ nna ha mgbe nne ha dị ndụ, na ha anabataghị ya, na ha achọghị ya, na ha dị aware that na ọ ya gburu mma ha. Ha na-agwa ya nọ n'ihu korokoro n'ihi na ha dị happy with her. Dịka nwoke elege ike gbati arọ ha, ha agwa mpa ha na ha agaghị anọ n'ụlọ the same house with this lady. Ha nwawu ndị ke nwoke eburu ngwongwo ha gbakwuru ndị enyi ha, shizi ebe a na-abịa ele ụmụnne ha mgbe ha nwetara ohere. Ha na ndị enyi ha bizi. Ọ ya ka ha biziri mgbe niile side chick na ụmụ nwoke nọ. Otu a ka a ga-abagide, otu a ka a ga-ekogide. Ụmụaka kpụrụ ya n'ọnụ na ọ ya gburu mma ha, na ya pụọ, na ọ ga-egbu mma ha bịa n'ụlọ ha bịa na ịga nga sị ha na ya nụrụ na ọ ga-eme. Enwe mgbe ụmụaka atọ a, these 3 girls, enwe mgbe ha dị happy. Ọhịa ka emegidere ruo otu ụbọchị. This side chick shie ji na azụ pepper soup, shiwekwa eshicha, kuru ka enyi ya nwoke wụ nna ụmụaka, n'ihi na this side chick alụbekwa ya alụ, akwụbụ ụgwọ isi ya. Ya ekuru ka nna ụmụaka denwe ya iche, werezie nke ụmụaka ga-eri, naanị ya na chie na eke ịma ihe o tiri ebe ahụ. The 3 girls ekuru erie ji nụ ntara na pepper soup. Nga ha nọ na-eri ya nọrọ nga kolie akpa lawa n'ụlọ nna ya na nna ya. Shizie ebe ahụ kpoo nna ha nwụkwa na enyi ya nwoke na adị ama na ya nọ n'ụlọ ha. Ya gara ụlọ ha, ndị a ga-elota that day. Ke nwoke asị oke nsogbu anọ, wee na ya elekwe ji ke ya na pepper soup ka ebe ya dowere ya, na oruo na orie ọlọta na orie ya, ma ọ na ụmụ ya ga-ekwe ya rite. Ya so oke. Ọ ya ka o wetara aka n'ime abalị, side chick akpọ hakwa this man na ya ga-echeke ụmụ ya ebe ha yegora, ga-ele ha metụjuo ha aka lee ma ha dịkwa oke. The man ele okwu ahụ sị na ọ gịnị ga-emekwanụ ha, na ya nọ na ụmụ ya nọ na room ha. Mechaa obi ekwe ya sị ka ya gawawa. Ya agaghị ụzọ lekwezi ka ụmụ ya nọ na-atọ ọnụ n'elu bezi, efilie na ote mmadụ na-ehi ụra. Ya decide ya ichenji position, n'ihi na ọ gụrụ ụzọ emetụwa mkpọtụ. Ụmụaka ahụ echenji, ha na-atọ bido na-echenjigharị position. Ya ele ha na ha emegharịghị ahụ, ya egoshieghere ha ụzọ lakpuru na room nke ya. Chie hụ n'ọkọt, ụmụaka ahụ enwe eke teterenụ, ya onwe ya notice bekwara. Ọ wụrụzie nwanne ha nwoke, ha nyere fonu ha n'abalị ka ọ chajiara ha ebe ha na-ehi with ndị enyi ha. N'ụkụtụzi ka nwanne ya nwoke welatagara nwanne ya nwaanyị fonu ha, gawa na room nwanne ya nwaanyị straight rute nga ka ọ kwara eji ole nne mkpọkọrọm, ka ọ kwara eji ole nne mkpọkọrọm, ka o kporo oku ya bịa notice ya na enwe eke ekugo ume. Ya etiwe mpa ya agbapụta, elewe ha bịa cheke ha ọpụ, hụ na ụfọdụ eshikọdana aka ha eshikọdachana. Ya ụmụaka nwụchiri n'ime abalị. The man etiwe sọ gịnị ka ụmụ ya riri, na ya ma mgbe ya ejiri lọta, makwanụ mgbe ya ji rie nri, na ya dị sure that na ụmụ ya eriele, na according to ụmụ ya na ọ the same ji na pepper soup side chick ya eshiri ka ha riri. Na nwa kemgbe ahụ na ụmụaka akrọsbe pụọ, ha ka na onye side enwebe ebe ya dị sure na ụmụ ya nọ tili ruo nga na ugbo ya hụ ga ihe na ya ga-ekwe ọ gịnị wee ihe ụmụ ya riri nwụchi. Ya gbara gawa na police station, ya na ụmụ ya ndị ke nwoke ruo ebe ahụ. Ha enye statement, polisi ewere oso were ije ga-eme side chick nụ ntara arrest. Ọ na-amara na ndị a dị wicked, some of them
isheke ha shi ọkụ apụ ha n'ukwu. Police handle the matter ozugbo ozugbo rụọ ọrụ ha as police officers. Mgbe a ka nwa agbọghọbịa jiri confess ya na truly na ya etiri ha ọgwụ oke na ka o nyere ha. Pepper soup azụ na ji ha riri ya ekiri ha dị iche na ka edenwere nna ha. Na the reason eji mekwene ya wụ na ụmụaka mgbe niile ha na-ekwe ya jiri ike na mgbe niile ha sọ ya egburu mma ha na ọ ya egburu mma ha. Ụmụnne m ebe a ka okwu na ugbu a o kwetala na ọ ya nwagburu ụmụ agbọghọbịa 3. Unu ahụla n'ihe nwoke rakputere n'ime mgbụle ihe o ji ogiri shie, ihe o ji gbagagba ya ụkwụ ka 3 ya ratara onwe ya. Ike dimkpa 3 ụmụ agbọghọbịa 3. Onye mụrụ nwa zụgide nwa ya eruo 21 years. Ọ wele energy, wega resources, ọ wele lot iji mee nwa ahụ ya gbagote na age ahụ 21 years. Ya nwa nwanne ya nwaanyị esoghị ka ọzọ eso 3 otu mgbe. Onye egbuge somebody asa ọcha side chick enwe otu unu shiri late. Enwe nwa ọ mụrụ na enwe uru ọ bara na nothing. Abata eliele nne ụmụ gị nwaanyị gị na ya abụọ kwụrụta ahụhụ ya mụga mụọ ụmụ 5. Gị pụọ na outside gaa nata ihe mgbu welata wekpute ya ụlọ. Not only na eliri nwunye nwoke nọ, ụmụaka na-ebekwe na mma ha anwụghị ọnwụ chi na this lady mma ha kpọ ya n'ọnụ tupu ya nwụọ. Na ole ka mma ha elichara mma ha ruo 1 month ya alapụta. This man emeshikwa ọnụ accommodate this lady ya bata na ịga wute ụmụ ya. A na-anọkwa side chick kwụkwa ụmụ. Enwekwara nwoke ya na ya mụchiri ụmụ, ọ kwụkwa ụmụ ojii di mana ọchị ụmụ. Batazie na ndụ this man tụtụrụ nwunye ewekege chịrị ụmụ 3 otu mgbe. Ọ bụrụ na etresi ihe n'ugbu a nwoke agawa na police with in fact ọwa ụmụ ya pụrụ na nna ha agawa police station ga-eme ka iwentịrị. Ọ bụrụ na ejide ya o fili na a ga-agata iju ha na otu echirita ịga mma ha. Ọ bụrụ na ejide ya na shake ya confess ya ọtọ ọgọrọda ka 3 n'ugbo the next target ya wụ ụmụ nwoke 2 ka furu afọ ya edenwezi edema na ịbịa zụwara ya ụmụ ya na nwoke ọzọ mụrụ. Na-ele ihe ụmụ ya na-ebe lego ụmụ ya 2 ndị ke nwoke ha hapụrụ ya ụlọ gbalaga ya emerekwa ọnụ ya rie ekpo until akpalie ozu ụmụ 3 3 girls. Ajụ oyi gakwuo. Ọ nọ na police custody. Etere ugbo etere osu asụ na oke na ọ ga-efesi n'ụlọ na highest judge akọ stampụ ọ kọrọ dị Osinachi okwu agwụ. Mana the truth of the matter wụ ilielu ụmụ ha 3 you are never getting them back. Ha nwụọ na ha nwụọ nwunye atụkwasịkwa. Gwazie m ụmụ okorobịa 2 ka efuru afọ anya ha ga-eji ele this man wụ nna ha. Onye mere ibe ya ugbu a. This man automatically ihe ọnụ na ọrụ ndụ onye nwa anwụ ka mma. Imagine mgbe nwoke lụrụ nwaanyị time o jiri lụọ nwaanyị time ya na nwunye ji ụmụ 5 ụmụ ha niile topụta ha n'ihu ya nwavuru 3 ga-eli otu mgbe. Ya wụ na ihe o metere ihe o ji ụkwụ ya gatara onwe ya. Ugbu a na ụmụ ya ndị ke nwoke ha awala ọwa ụmụaka tomorrow na ogbe gị ha na-agba gị ele anya n'azụ mmadụ bịa sị your father ha ga-achọ ịma ma nna ha dị ndụ ma ọ nwụrụ anwụ n'ihi na mpa ha rụtara ihe finishiri family. Ele uru ya ugbu a wụ na ịnọ nga anaghị ekwu okwu side chick gị were otu de nwere onwe na-eche mgbe ị ga-agba na Facebook gbaa na pepa wuo ihe nṅomi akụ nyere ibe ha na-ede ya n'ihu. When you see them all these young girls some of them ihu anyị look innocent gị feel na ede in control na ede in charge. Ịma na gị na onwe self ihe ji ha ọ naanị amara Chineke ga-anapụta gị na ihe itiri onwe ha. That girl ị na-ahụ na ọ dị humble ọ dị quiet ọ just a small girl ewerele ṅụkpakpo ị gaghị ama na ihe nọ n'ime ya dị omimi. Ọ bụrụ na onye ara nọ na dustbin agbagara mana ya gbagara ọ gaghị anọ ebe ahụ but because ọ ma na ya wụ onye ara ọhịa o ji nọrọ na dustbin za onye ara. Inwe ike na-eme filie na imetege ịmahụ na ifinishiela anya ha n'ụzọ ebe a somebody somewhere ji control ga mmụọ ọṅụ ma uche gị ma ihe niile. Before gị tụgharị ụkwụ marakwa ihe nọ n'ime ihe omimi ihe nrụta ihe mgbu so ya aga. Ọ nga ọha nọ m n'ọnụ onye nụ ya kọtara ibe ya nṅomi ka eji ebi